Igbo na-ekwu si na-ekele onye akịdị ọgwọta ọzọ. Achọrọ m iji ohere ọma asị unu daalụnụ maka isonye m na njem abụ asụsụ Igbo. Unu emeela maka isonye m n'ọwa mmekọrịta ọha na eze. Daalụnụ ndị na-esonye anyị na Facebook, Instagram, TikTok, LinkedIn, Thread, YouTube, X, ndị na-esonye anyị na Xblogger ma ndị na-elekwa ihe onyonyo anyị na Chile. Daalụnụ rinne, unu emeela. Otu nkwa m na-ekwu unu bụ asụsụ abụ Igbo ga-eguzorịrị. Chukwu gọzie m. Okwu m ji bịa taa dị ọtụtụ mana ọ bụ iji ohere asị unu daalụnụ. Achọrọ m iji ohere a rie unu ebe ọ bụla ị hụrụ ihe onyonyo anyị gbalịa tụsara anyị ozi a ka anyị ike ghọta mkpa ọ dị na nwafọ Igbo kwesịrị na-eme ihe Igbo na-eme ya ọfụma. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa dị n'ezi Mamadi na-echi unu.